Jimnaka na Papanda, how put a give Ecuador, Menana, Basara and Dibo. We have only about Yaka, Kaipatable Menanibo, or Kachana Papando, or one new choice. Yatuge agabe ahenele mobolo nalo meko wani na matamakia jebena papando kitinye agabaluguru papa
ihe ndị ndị na-alụ n'oyibo ma alụcha ọlụ oyibo ụgwọ ọnwa bụrụ sogbule akwa mụ n'ebe bụkọha n'eze buru emume igbo jisue n'ike ka anyị mezie n'ihe onye ụlọ nne ha na-esi ewu ha hapụrụ ya onye n'ụzọ anyị si ana o mebisiwago akwa mụ n'ebe bụwa ya pụrụ ya onye natanu ka anyị mezie n'ihe natanu ka anyị mezie obodo anyị ndị Igbo nwe mmadụ ekene m ụnụ afọ mbụ African China kpakpando zagwadela ma afọ ọnụ next time. thank you papa ihe ndị Afamboli ji nwaga yoro ndị Igbo ya amasị unu na-akwado ụlọ kpakpando na kpakpando bụ ebe a nọsị ị nọ na West Africa, ị nọ Europe, ị nọ na Nigeria, ebe ọbụla ị nọ na-akwado ụlọ kpakpando na kpakpando bụ ebe a nọsị kpakpando ihe ndị Igbo amonye mbano unawuno awe mekike amonye mbano hime mbano umwezi tu precisely ori owere lotu node usa kpakpando oyoyo kpakpando ihe ndị Igbo aya karaka na ere we na asina oka akpara akpa na isi ka eji ekwe ya bụ na ya batago kpọmkwem n'oge aha iji eku we na akwalite omenala na ndụ ọma ndị Igbo na-ebi